site n'afọ ọma gị, onye nwanyị, ka eji kwadoro ndị ogbenye ebe obibi. Ndị ezi omume ga-aṅụrị ọṅụ na-egorikwa n'ihu Chineke, ha ga-ete egwu ọṅụ. Kwerenụ Chineke ukwe, kpọrọ aha ya abụ, aha ya bụ Dịmenụ. Site n'afọ ọma gị, onye nwanyị, ka eji kwadoro ndị ogbenye ebe obibi. Nna ndị enweghị nne na nna, onye ọgbụgbọ ndị ajadu, otu ahụ ka Chineke si dị n'ebe obibi ya dị nsọ. Chineke na-enye ndị achụrụ achụ ebe obibi, ọ na-enye ndị nọ na mkpọrọ aṅụrị site n'ime ka ha nwere onwe ha. Site n'afọ ọma gị, onye nwanyị, ka eji kwadoro ndị ogbenye ebe obibi. Chineke, ị mere ka ngọzi gị na-erudata n'ala dị ka mmiri ozuzo. Oge ndị nke gị dara mba, ị nyere ha ike. Ndị ezinụlọ gị chọtara ụlọ ebe obibi nke ị wetara si